mmadụ kọwara m ilu a. Ọ bụrụ na egbu anụ aghara ịkara mma, a ga-eji gịnị wee bụọ ya? Ụfọdụ ndị mmadụ na-atụkwa ya otu a, egbu anụ akaghara mma, ọ bụ aka ka a ga-eji wee bụọ ya? Daalụ na ajụjụ gị. Ihe mmeka ilu akọwala gị na tutu mmadụ a na-eme ihe ma ọtụtụ imebi ihe na o nwere ihe ị kwesịrị ime. Ihe ọ na-agbasị gị na aka bụrụ na etutu egbu anụ na ekwesịrị ịkara mma, ya bụ na ekwesịrị ka agwa mma ịkara bụ olu mba dị ebe ahụ, ilu Igbo izugbe dị ebe ahụ. Igbo izugbe adịghị ya bụ ịgwa ya tutu mmadụ ọbụla na-eme ihe i kwesịrị ịgwa ndị kwesịrị ka ha mara na ihe dị ụtọ na ị na-akwado ime ya tutu imewe ya. Daalụ. Nke a bụ eziokwu. Ihe m chọrọ ikwu dịka ndị Igbo niile si ekwu, ịma ihe dị n'ilu o nwere ọtụtụ nghọta na nkọwa dị ya. Ịma na mma bụ ihe ama eji ebe ahụ, ọ na-adị mma bifo ime ihe o nwere ndị karịrị wee mara. Bịkọs na ọ bụrụ na ị ga-eyi ilu anụmanụ na kasị n'ụzọ doro anya na-abụghị itekọwa ya akọwago n'ụzọ dị dip, ị ga-aghọta na onweghị ka ị ga-esi wee be nwa anụ ma ọ bụrụ na iji ihe mma. So ihe ọbụla mmadụ ga-eme, ị ga-achọ ndị ọkachamara, otu a gosikwu na ana ọgwụgwara ike Igbo izugbe kwesịrị ịdị ebe ahụ bụ ịgwa na mma bụ ihe mebere eji ebe ahụ. So ihe ọbụla ị na-eme, ị kwesịrị ọ bụ na ọnụ bekasị kọnsọlteshọn, ị kọnsọltụgodo ndị ka gị wee marụ tupu ime ihe ka ị ghara ime mistake. Bịkọs ọ bụrụ na i jiri mbọ wee bebe ma jiri aka naanị ị ga-amụ na ya, ị gaghị emechi ọsụsọ na ị gaghị ebi ekwesị wee kwesị ọnụ ya nwetara na n'ilu. Okay, kama ihe ga-eji wee maatụ ebe a bụ ichi ọzọ, maka na ihe niile a na-eme n'ụwa, ihe niile a na-eme n'ụwa nwere ihe eji eme ya. Ọ bụrụ na ị chọrọ ime ihe ọbụla, ị ga-ewetarịrị ihe ahụ eji eme ya ka ọ wee bụ na ị mere ya ọfụma. Ọ bụrụ na ị mere ya otu ahụ, ị gaghị eme ha ahụ otu kwesịrị ịdị. Ihe ji wee sị na m ga-eji ichi ọzọ were maatụ bụ, ọ bụrụ na ị chọọ ichi ọzọ n'ala Igbo, ụfọdụ na-asị na a na-echizi ọzọ ndị ụka maka na onye ahụ na-eje ụka, ịghọtago, wee sị na ọzọ ha na-echi abụrọ nke ndị obodo nọ nke ndị ụka, mana ị ga-akpọrịrị ndị ọkpụ ha bụ ndị na-echi ọzọ. Ọ bụ na ndị ahụ na-echi ọzọ abịarọ na mmemme ichi ọzọ ahụ ịchọrọ ichi, ị ma na ichi onwere ọzọ ichi. So ọ bụrụ na ị na-eme ihe ọbụla ị na-eme, ị ga-achọrịrị ndị ọkpụ ha ma ọ bụ ihe ọkpụ ya ga-ekwesị iji wee mee ha, dị ka abịa na anụ nkịta ụrụ mma ka ị ga-eji wee bụọ ya. Ị ga-eme ka mma, ị ga-eme ka ndị ahụ mara na ị chọrọkwa ime ihe dị otu a, ka ha bịakwa ka eme ya otu a ka ọ dị. Amara mma onye na-aghọtara ya dịka nsogbu ya. Anyị ghọtara, ọ nọkwa kofi anyị na-ekwu. Ihe ghọtara ihe niile bụ na nchịkọta bụ na ihe ọbụla a na-eme nwere ụzọ esi eme ya, na tutu ime nke ọbụla gba mbọ ka iso usoro kwesịrị ka esi eme. Ndewo. Okay. Dịka ndị Igbo na-asị na ọnụ ejiri biri akụ abụrụ ọnụ eji akwụ ya. Ọ pụtara gịnị? Ana m ajụ onye ọbụla nwere ike isi ya. Na ọ bụghị ọnụ mmadụ ji biri ego ka obi akwụchi ya mma. Abụọ ka akịrị sada n'ọnụ. Mgbe anyị si bụrụ na ejibila akụ ka eji akwụ, na nghọta nke m bụ na ọ bụghị otu mmadụ mgbe ọ bụghị ọnụ oge ole mmadụ si nọrọ na mkpa, mgbe ị nọ na mkpa wee jewe ahịa ma ọ jewe ibili ihe ma ọ jewe ịgwa mmadụ ka o si dị gị, na mgbe ị na-edezi mgbe oge nruzo gị iji enyechighị onye ahụ ihe ahụ, ọ bụ otu ahụ o si dị gị ọsịsọ na-anụ gị ọkụ n'obi ka ọ dị gị ka iji nyechighị oge ụfọdụ ọbụrụ oge niile ọtụtụ mmadụ efugo ilu ha na-atụ. Ọ bụrụ ọnụ ejibere akụ ya ka eji akwụ ya. Ọ na-apụta bụ na mgbe ụfọdụ mmadụ bịa ibiri gị ego, mmadụ bịa ịgbaziri gị ego, ị ga-ene anya ọfụma, ị ga-enyocha ọfụma ma ma onye kwesịrị ịgbazi ya ego, maka na ọ bụrụ ọnụ ahụ iji na-agwa gị ya ka ọ ga-eji wee gwa gị ya mgbe ọ ga-eru ịkwụ ya. Enwere ike ọ jụwazi ego maka ihe a, ọ maka ego na iji na-enye ya nsogbu, ọ jụwa gị maka ego a na-iji na-enye ya nsogbu, ifu ya anya batara gị ya, esogbu abatara na ya. Ya bụ na mgbe ọbụla gị na mmadụ na-achọ imekọ ihe ọbụla, ọ bụrụ sọsọ ihe gbasara ego, mgbe ọbụla gị na mmadụ na-achọ imekọ ike bụ biznes, ị ga-enye anya ọfụma, elekwana anya otu ahụ onye ahụ si na-ekwu okwu dịka gentleman ọ ga
kama na ị ga-enyocha ọfụma wee mara ma onye ahụ kwesịkwara gị na ya mekọ ihe ahụ onye ahụ bụ ihe ọfụma